Igbo mụrụ nze m ọzọ, mgbe elu bụ ala ọsa, mgbe anya mmọnwụ dị ebe a rụpụrụ ya, mgbe ezi dị n'ụkwụ ụkwa, mgbe isi akwa dị ebe a machiri ya. Igbo asị na na-ebu ụzọ ele nwoke anya na-agba tupu atanyere ya nkwụ ochie, maka na agụghị ụzọ agụghị ọnụ. Ọtụtụ osisi dị n'ime ọhịa, mana ọjị pụtara ihe karịa osisi niile. Ọtụtụ mmanya inu dị, mana Gbagagba bụ ọpụrụiche dị na mmanya inu, maka na ọ pụrụ iche na mgbọrọgwụ eji mepụta ya bụ nke zuru oke. Igbo asị na ọ bụ otu mgbọrọgwụ ka dibịa ji akarị ibe ya. Gbagagba dịka aha ya siri dị na-ekpochasị ime ahụ ma na-ahazi akwara, na-akpọlite ya, ọ na-arụ ọrụ ya dịka ọ kwesịrị, maka na dimkpa 7 ka a na-amụ n'afọ 7. Igbo asị na ọ bụrụ na ejebe nta hapụ egbe, ị mara na dinta jebere egwu ọnwa. Zụta Gbagagba tata ka ị soro na ndị na-akọ akụkọ ọma, maka na adịghọ ka ibe na-agụ akwa. Igbo ji wee kwuo sị na ọ bụrụ na nwoke emere ihe o ji bụrụ odogwu, ị mara na nwaanyị ga-eti ya mmọnwụ. Gbagagba, Gbagagba, Gbagagba ọ pụrụ iche dị na mmanya inu, na-ahazi ma na-ekpochi ime ahụ, maka na ọ bụrụ na nnụnụ aka kpara ya n'elu osisi, ọ hapụ otu o si bebe ka otu o si adị. Igbo bụ Igbo, chere m ka m bịa abụghị ịgba ọsọ. Gbagagba mmanya inu ka ibe ya, ọ nụrụ ka ọrụ ibe ya.